Gọọmenti Anambra Steeti ekwupụtago nkwudosi ike ịkwalite ihe ndị a na-emepụta n'ala anyị bụ Naịjirịa. Osote gọvanọ anyị bụ Dr. Onyekachukwu Ibezim kwere ya bụ nkwa oge o kwuru okwu ngwa lekọtachara ebe a na-emepụta ụgbọala na ịnọsi ndị na Nnewi. Onye nta aka anyị bụ Manelo Okonkwo wetara anyị akụkọ a. Aka na-achị gọvanọ steeti a bụ Dr. Ibezim onye kọwara na ịkwalite ngwaahịa na-emepụta n'obodo abụọ Anambra steeti bụ ihe na-echu ọchịchị n'ugbu a ụla, kọwara na ha ga-agbanyesi ike ịhụ na akwalitere ụlọ ọrụ niile na-emepụta ngwaahịa na steeti a, ebe ọ kpọkụziri ụlọ ọrụ niile na-emepụta ngwaahịa ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-emepụta ngwaahịa bụ ịgba oge ọbụla. Ọ gara n'iru kpọkuo ndị Anambra ka ha bụ ndị ga-abagide ya bụ amụma ịdị na-ego ngwaahịa emepụtara na Anambra steeti iji wee kwalite akụnụba nke steeti a n'uju, ma mekwezi aka ụlọ ọrụ na-emepụta ngwaahịa malite ịdị na-abata aghara na steeti a. Osote aka na-achị steeti a bụ Dr. Ibezim gara n'iru kọwaa na ọchịchị gọvanọ Soludo bụzi nke na-agbasi mbọ ike ịhụ na enwere nchekwa ndụ na akụnụba na steeti a, ma mekwezie ka mpaghara steeti a niile na-adị ọcha otu o kwesịrị, ma kwupụta na ọchịchị ya bụ gọvanọ Soludo na-atụzi aro ya na ụlọ ọrụ na-emepụta akụrụngwa eji ebu ahịhịa na steeti a iji wee mee ka ọrụ mbupụsi ahịhịa na mpaghara niile nke steeti a bụrụ ihe ga-adị mfe. N'okwu nke ya, onye ji ọkwa Chief Executive Officer nke Innocent Vehicle Manufacturing Company bụ Maazị Innocent Chukwuma, nke si n'ọnụ onye ji ọkwa Public Relation Officer nke ya bụ ụlọ ọrụ wee kwuo okwu bụ Maazị Cornelius Osigwe, kwere nkwa na ụlọ ọrụ ya ga-agbanyesi ike oge ọbụla ịdị na-emepụta ngwaahịa bụ ịgba. Site na Nnewi, abụ m Emmanuel Okonkwo.